love you. Ihe a bụ ọyịmụ nwanyị. Ọyịmụ nwanyị chọrọ m wee bịa. Bụrụ maka n'afọ gị. Ngozi bụ afọ gị. Ọyịmụ nwanyị chenjiri oke taa. Ịhụnanya na afọ na-efi ya dịtụ beta tata. Ọyịmụ nwanyị ana m eme mfu ya. Ofu efe ka nna afọ ọyịmụ nwanyị mana efe nke taa amaka. Unu n'anya unu ya afọ ọyịmụ nwanyị na ọyịmụ nwanyị. Afọ ya bụ Ngozi. Ọyị nji aka m metere onwe m. Ọ chọrọ m bịa yesterday na my street. So mgbe ọ chọrọ m bịa enwere m chance. Were godi ihe oriri wee nyegodi ya. Ọ ga bụ rukweta atọ chọrọkwa m wee bịa. Ngo enyi m nwanyị wee chọrọ m wee bịa tata. So mana Ngo afọ na Ngo na-etekwa ude na arụga na-ete ude ya mere ide ete ude nwere oge ude Ngo mana isi ga ya akpị akpa ka ya akpụ ya akpụ ya akpị akpa isi ga kịta ịchọrọ ịkpị akpa nwere ego ude Ngo ka ebi na-ararụ na chọp ị na-ararụ ka e chọpụ bụ ya chọpụ n'ebe ụlọ Ngo ya ejekwa gosi m chọpụ ebe ahụ ị na-ararụ ka m mara ebe ị na-ararụ ka m na-achọta gị ebe a ọkwụghị akpọje m ihe abụkwa na ọyịmụ nwanyị ngotere gị efe mara ma ọkwụ ya like ngotere gị efe mara ma ọkwụ ya like ya mkpa gị isi ọkwụ ya like ya mkpụkwara ya gị akpụọ ị chọrọ ịkpụ isi ị chọrọ ịpịnga onwe gị oke ahịa akpa gị mma akpa gị o Ngo ọlị kpụ ya akpanwuru m Ngo ma isi ihe akpanwu ya isi mana azụ Ngo chọrọ ịkpa isi enyi dị nke ọ kpara m isi na nwere mma kpọcha gị ya akpa isi o gotere gị ncha gotere gị ude ide mma chenji ego efega o n'enu Ngo enyi m nwanyị ihe a bụ ọyịmụ nwanyị ezigbote ọyịmụ nwanyị n'afọ ọyịmụ nwanyị onye ebe ka ịbụdị mana ị gwara m mbọsị mbụ na onye Enugu steeti ka ịbụ esi ka isikwasikwa m na onye Abịa steeti ka ịbụ mma gị bụ onye Abịa steeti mpa gị bụ onye mma gị bụ onye Abịa steeti mpa gị bụ onye Enugu steeti ka e saịdị ịbụ n'Enugu steeti saịdị ebe mpa gị bụ saịdị Enugu steeti saịdị Show-Light ka e saịdị ọ saịdị Akọra na Obosi oke Akọra dị n'Enugu steeti oke Akọra n'Enugu steeti ka mpa gị bụ biko ndị Enugu na ndị Enyere enwere na Akọra n'Enugu steeti Akọra Obosi ya ka nne enwere Akọra n'Enugu steeti unu kwatara ọfụrụ ebe ahụ unu kwatara ọhụrụ na Show-Light n'ụlọ ochie oke ịdị obere akpọpụ gị sị gị pụọ oke unu anụgoni ya na saịdị Akọra n'Enugu steeti ka ọ bụ na ọ dị obere akpọpụ ya ọkwụ na ha afụ ya mana waya anyị ga-amatacha onye ebe Ngozi bụ gị na onye bi n'obodo a
gị na nwanne gị ofu nna gị onye saịdị bụ ụnụ aka ọrụ ahụ bi mana ma amatakwa nwanne gị nwaanyị ya kpọjekwa m mata nwanne gị nwaanyị ahụ ya kpọtara m nwanne gị nwaanyị ahụ emesị kpọtara m ya ka m fụ ya mma bịakwa ka m mara ebe ibi ngọ Ngozi onye ka ị na-aza dị Ngozi Chima unu anụgo na Ngozi Chima onye Enugu steeti saịdị Akọra with time anyị ga-amarakwa onye Ngozi bụ unu n'anya kịta even ọ dịtụ better today mana ihe mere na ọ bụ with time anyị ga-amacha onye ebe Ngozi bụ mekwana anya ọ dị ọgụ n'anya ndị ewu na ọ ka bụkwa ama ịlọ unu n'anya na enu Ngozi na afụ slippers Ngozi ma ahụ ya ma ọkpụ ya niile ka ngọ dị mana ngọ ihe adịcha oke o ngwanụ